General Highness, anyị dọjere aka ịma ọ dị ka eji akọwa ndị mmadụ amara onye nọ n'aka ndị Israel Highness Eze Ihenetu Eze Igbo na Ghana, the whole of Ghana. I was in charge. We have on social media all the time. I'm only going akabase here ba sure abi mo mbo ji na-aga ọ gachara ma Ondo ga Oyo ga ruo Kogi ruo Lagos Malachi o nwere ebe anyị jere alụ na Kogi ndị Igbo erute dị a na-etu afọ ndị Igbo na Igbo mgbe ebere dị mmadụ ga-awa ọjị onye be anyị ọjị ka ọwa olede ya ndị Igbo ka ọma a na-agụkwa ya na ndị Kogi na ndị Hausa na ndị Ala ọmụwadị oge ekwu o wezi biko ndị Hausa ebe nọ hịa Adamu ndị ọbụla anọ ihe a ga-adọta ya Adamu ndị Yoruba akụkọ ihe a ga-adọta ha anyị eke alenụ so biko ịma ebe ọbụla onye eze nọ ebute ha na ọjị ọ gawa kacha ọ gara ukwu onye eze adaolu ha ebe onye eze nọ onye eze metara ọjị aka onye nwere ike ịgazi ebe fọda ụkwụ akụjisi ọjị ka nọ mụba nke mụrụ ọ bụrụ na onye eze ga-emetụghị aka ọjị na-aga ọ nwere onye eze dat na n'aka otu language ka ọjị na-alụ mana ya tupu ime interpret English na nwere ike ime asị ya mee ọzọ n'aka otu language ka ọjị na-alụ which is Igbo interpreted in English n'aka otu language ọjị na-alụ whether Mozi Ghana Mozi n'aka otu language interpreted in Ghana language capacity no and ọjà akara aka nwere onye eze eji m ihe ịkpa ndụ onye isi anyị wee na-enye gị ọjị omenala gị ọjị Igbo mekan ọ ga-adị na mmanụ aha Jizọs before my Lord, I'm asked Chukwdi. He was one of the people who mentor to many of us by distance. I want you. Big home no I am not Papa no Nai. Ishnanga Igoris. How much is that? Okay. I want you. Biko ụmụnne m ọjị nna ikwu mere na anyị ọ bụ ihe ọma ka ochi na anyị ndị Igbo so ewetara ọjị wetara mmadụ ma Chineke n'aka aga m eburukwa ọjị kpuchi onye nwe ụlọ ya gọziere anyị maka nwata ahụ nwata na ama gbagburu ọ na-agọchiri nwanne m ọ dị mma Amen. Igbo okike anyị na-ekele gị maka ndụ na mgbachike ike inyere anyị na-ekele ego gị jiwe duba anyị n'ụmụ n'abalị anyị ezigbo ọrụ pụta na ndụ ọnwụ n'ọnwụ ndị chikwe na ndụ gawa n'ọnwụ ka mkpụrụ obi ha zụ ike na ndokwa ndị chikwe na ndụ gawa nrịarịa ma ụlọ ọgwụ ma ndị na-enwe ego ji agba ụlọ ọgwụ Chineke gwọọ ha ọrịa a na ndị onwe ahụ gbachiri ike Chukwu biko ya na-ayọ nsị ụkwụ na aka gara isi ike mgbe n'aha Jizọs anyị na-ayọ sị mgbe ọbụla ya kụrụ ubi aga abụ ụtụ anyị na-ayọ ogologo ndị na-agbachi ike anyị na-ayọ udo na ịhụnanya anyị na-ayọ ihe ọma ga-ezu anyị ahụ ọmụ nwoke ọmụ nwaanyị anyị na-ayọ ezi nwaanyị na-ayọ ezi di na-ayọ sala Naijiria ga-arụ mma na-ayọ sị ihe ọbụla ebumnobi anyị dị nwa Chineke ma mezuo n'ihe anyị na-ayọ ke kacha anyị ike Chineke biko duzie anyị oge niile ka anyị na-eme mmasị nwa Chineke ka ọ ga-awụ anyị na-akpa agwa ọjọọ na-adịghị ka nwa Chineke dara mbuli elu ka anyị na-ata n'ọjọọ a ka ọ ihe mmanye Igbo niile nye Naijiria nye Ghana ebe anyị siri bịa ka ọ dị na ịma n'aha nke Nna
na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Eze ndị Igbo. Okwu anyị jiri bịa ala anyị ga-eji keke mma ala. Ise. Ihe a bịakwara na ịnabata onye eze, ọ bụ onye eze omenala. Ebe o siri bịa, ụfọdụ a ga-akpọ ya. Ọ ga-ejikwa n'ụgwọ ọma ala. Anyị ga-anọta ihe ọma. Mma anyị na anyị na-akwụ nke ọ bụ ihe ọjọọ nọ n'ime ọ nọrọ ndị mere maka ọha ma ihe ma ihe ọ bụla anyị nụtara n'ime ga-ara anyị mana anyị ga-aṅụrụ ndụ nwere ọganihu nwere ahụ isi ike akụ na ụba anyị so ihe ọma ọbụla si ebe o si bịa dọmaka ụmụ Igbo na anyị so n'ojuloju mosekwa anyị onye anyị na-atụ nwe ada ndị na-achọ anyị nwe ada ọtụ ọkọ ọsọ ọkụkọ nwere ọsọ anyị na gaja ka elu onye anọkwa na be Osita Izunaso ọ ga-adịrị ya mma na-awụ ọjị ka a na-awụpụ mmanya ọ ga-adịrị ya mma ọ ga-adị ogologo ndụ na isi ike na-achịkwa ọlụ ọfụma onye bịakwa na-abịa bụ eze ndị Igbo ụkwụ jọga ga-eji ala na aha Jizọs Kraịst ọfọsọ n'ibere ngwanụ pie ma ndị sara ebe ije maka nwe ndị anyị na-ahụ anya ma ha sokwa ha so ha ṅụrụ pie ha